Nigeria has been expired, even the last expire now. You can eat a cake and have your cake back. Madonna doesn't carry a job and conogata. On a woman who made the idea, the mother who won up, woman never deep. The police in Tiesto now. What a be what you know, what you know, woman never deep. Where's the worker? Where to was the medicine? Woman Bala. If we get Arakanoku, Noku Kalinima, Nigeria. India Mele Mune Mele Bumowe. Dine Buvo to Nakanaka. Oyolubo politician. That. What a politician. Razia Buboga. When you're not a politician. Razia Gogazu. Yamabenta Maimo. Abunezi, Dedikosi Webulu, ending 1960, Panachani, Welueta, Mbawa Adiria, when we revani Bunia. It will follow Mega Juju, even in Eva Golani, Panabani, Pagame, on one Temele, Umunemu, when you can get Ununabu. Obatana chanyi made kuroku made dera kubo unabuke bonyangulo ne duonyisi obonyisi ne duonyangulo umunne mundi ezo kwasi kwa nasie kunia onye kwezo kuna Nigeria atuwo nyobuke kuwe ude haba Kandi, ilaka
shake when soldier no dey run. Even when I get the lina Yoruba, make go to Mago to Buwe. Anyone on the Lagos State, who are passing on some, simple Buwe come up with soldier. Amalibam kangena wejua jonu ni na kuli ba musisigo mado ozwa ni mobodi ajuju kanna udula ku Jonathan emegi woge na ni bisi make na the whole world mado aburozi kuya amara mu mo na legi side miye buro mado miye ngari bon Lord the God in man one young jabo arwalese mweka kawo man ochichi Nigeria when meta kai pakege man ayo ochichi Nigeria when meta ayo Nigeria kwa meta Unu na nnukwu ibe election uluwe ibe ndị Igbo esisiri na border akwa ndị megoles spy machine imesigoles spy ego mwi property umi ejegu ya netie jechova ndị dibe mụrụ keba kwa meles spy ka wee tinye votu chọba ndị ga-ebunye nji na-eji akwabụ ndị Igbo esisi na border machine a ga-ebunye ndị esisi mana o nwere ibe ome ana m ekwu ojija waru na mmiri bachala anyị ya ọkwa na obu ndị gbara anyị na-eke elili ụlọ elu na gambo ofisi na Abuja no 36 million naira mmadụ abụrụzi ya anya wee jụwa obe ewu ka unu na-achị ka ọkwazikwa mmadụ sọsọ n'ime Naijiria onye na-atụ ntụ na-enwe ego onye kwuo eziokwu ọbụla ụda injinia wori pite studio na Mkpọ aka na-arụ egwu dị mma iwe ahụ akali okwani amarazi ka ego emelibe nne m wee na nna m egwu ụkali haba ọrụ elekshọn ka na-akwadobe anyị na-egobi isi n'ọka wee nwụlọ ọkụ gbalịsi ya ibe niile ga-akwado elekshọn were oke nọ n'ụlọ chọrọ oke nọ n'agụ n'azụ n'uko ọmụbụ nwa eze gbara anyị na-egobi isi ọkụ maọbụ ndị na-achị anyị maọbụ anụma gbara ebe nwụkwụ ajụjụ ka nna ajụ zakwa na ajụjụ a ọbani mmadụ nwe obodo ewu na-ata ụmụnne m okwekwekwukokwu ma agba ntị anụ unu na-anụkwu ibe nne bịa woze kọntri o nwere ebe nne je okwu na-abụgo elekshọn ebidogo ebiolive rice ayala disi ayala okwu na-abụgo ibe anyị na-abụ n'ime Naijiria eberebe bulu uwe olu enu du mmiri etinye sloda men at work n'ụzọ niile na anaghị ụmụnne m eberebe bugwere n'ife
nnukwu ibe na-egbu egwu polisi ezinụzọ mmadụ amarozi nke ọ na-aya ana m agwa nwa onye ra ibe o ji ama mma mma onye ọba na igbo mụrụmụ okwu mgbali ndị nọọsụ maka ediwe okeke ya ka m na-agwa ndị ayo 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 ọchịchị Naịjirịa ekwe mmeta ayo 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 ọchịchị Naịjirịa ekwe mmeta otuko ọkpa na-eturu ọkpa nne ya n'ajịlịja ikpelisi ntụa nwewuji anwụ nne ya la ka ndị ayo ndị ụfọdụ tọlụ n'ugwu awụsa ndị ekwu okwu ga-anọta ụlọ ọsịka ọgwụ ebamosu karịrị akarị ọ bụ ka ewere isi wee gbuo nye na ezinụlọ ya mana ma ana m ayọ ndị Igbo ayịyọ Igbo nọ n'ezinụlọ inu ugwu awụsa ebe ọ bụ na ịnọ n'opulesi like home unu na nnukwu ibe na-ekwu na mmadụ na-agbarọrụ ibe nne ya ọzọ onye na-ekiri ekiri ọ dị na mma ikpo ntu ụmụnne m ya obigwe nwanne gị gị na onye ga-ebi ajụjụ wepụrụ ofu osisi ọ na-eme na abụọ eze nwoke ha gwara m ndị pasịtọ na-arọkarịa ike si bọwakwa na abụwa Igbo mụrụmụ ibe ahụ akarị okwene ayo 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 ọchịchị Naịjirịa ekwe mmeta ayo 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 ọchịchị Naịjirịa ekwe mmeta wezerekwa n'okwu dị na be anyị ikwu enye mgbari nwere onye ga-amịrị na-ekwu kene ndị na-emeli gị ọgụ n'egwu egwu mana kwula bọgụ kinda ukwula bọgụ ide egwu ana kwula bọgụ egwu haba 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 ka nkene oke mmanwụ ọbọzi na-agbala ọsọ onye ukwulu kinda oyimụbịa weli ishia ike chukwu ọka wilo ya ishia chi na-eme eze n'ukwuru kinda former chairman adagbe village n'ukwuru obi ya Ike Morris Global Resources Nigeria Limited ọkaka ya bụ Ike Morris anyị na-ekwu odene kiloru na fọwọdụ ọdị n'ụdị n'ụdị ibe ọ na-eme ha na-agụtarị ya ọnụ ọ na-ejeje abata abata ọ na-eme impọt ọ na-emekwa sipọt onye ka a na-akpọkwu Ike Morris trọk ụgbọ na-ebibu dị alụ ibunyela ọra n'obubu kọmpini dị iche iche ibunyeleba n'obubu chọbọghị m Ike Morris trọk moto na-agbasiriri were n'ezi ibe onye na-eme ka udo onye na-edenenu ezo mmọgọghị m isi ike onye aka wetali love and peace na Degbe village nwoke tara aka anụmụbulu mbọsi bulugbo udo dịrọ na Degbe village Ochukwu zitere
nwoke nwa nwanyị na-ekwu okwu owe meudo na-adaba vileji nwee ya bisi echi na-eme eze nwee ochila degbe vileji mgbari asatọ na ụma wee chisi ya n'obodo kwali ya aka ụmụnne m ochili mma ga-achịkwa n'ọzọ onye lụta nhọ onye nyere obodo ihe ọmụ aiki mara isi ya chinameze ochukwu na-egozi onye kwuru onye si gbale mmadụ ebe ọgụ gaa n'iru aiki mara isi si mụ kelekwuwe ihe ya ụgwọ na-akpọ Chief Augustine nwa na-egbobi ya bịa gbalị igbo ọdụ ihe Ike Morris n'ugwu Austin Power ya hewuwa Austin uke na-ekwuwe ezigbo mmadụ ka ọ bịakwuwe Honorable Barrister Ayika bụ onye Enugu nwoke mmọnwụ obozi na-egwu ihe dị agbale ụmụnne m wejegola anyị House of Assembly mbụ ọ na-akwadozi ojekwela anyị House of Rep oyimayika gaa n'iru eziokwu na Chukwu kwụ gị n'azụ ụmụnne m ọchịlị mma ga-achịkwanye n'ọzọ unu mali ezechi ya mma ọchị ya mgboro na onye ọbụla uwe n'ojewo Barrister Ayika gaa n'iru na Chukwu kwụ gị n'azụ wenye na n'ochi anya njikọ dunu kọbịa anị ọcha local gọọmenti eri na Anambra steeti nwe anyị nọ n'ime ya tata Barrister Ayika udua na-agọrọ mmiri n'elu wegwezomedezugbo ekeneli gị na ibi na-eme egwu nwe na-ekenekwukwani onye jiwe ji n'aka eme ọgọ n'ọrụ abịa Honorable Chuks ya Uzodimma Nwaguzodimma n'ugwu ya Aguzodimma Anụwalodimma na Alọsọ maka na-ekeneli gị bụrụ ka ndị Igbo na Lagos steeti niile Aguzodimma ya Okwula na dunu kọbịa niile si oyimụbọrịsọ chusue na iru n'iru ka ọka mmanwụ na-eje Okwula abịa bụrụ Igbo na Lagos steeti oyimụ iso n'aka na-eme orogbo eburu ka ịdị na mmụ na ndị ebumagha na anyị bịala ebu na ndege nye ka ndị gbue na-eto onye bụrụ ọkụkụ owe ewu n'oge egbugweni ala ọgọ gaa n'ilu onye na-enye anya ka ngozi na-adịkwali oyimu egwu na-akpọ nchekwa oyimu ezigbo mmadụ chi oyime emenike onye egwu n'ibe ọgụ aka ọzọ nwa wọdụ waidinu aka ọzọ nwa wọdụ waidinu ya onye ukwuru duru ka ọbịa onye ukwuru bi ya bịa bek anụwela obi Igbo na akpala ọsọ
onye titi village ya nu onye titi village na ike na dunu kojo local government ihe oke mmanwụ na ike ụmụnne m webụrụ fọdego bụkwa n'isi katama webụ oge ji elinyaba ego nne m nwa na isi onye na-eme na-enanya n'azụ n'aka ndị kwue obere nwa na mmiri elu obi ga-esi ya ike enu eke ọzọ nwa kọrọ mkpa ọzọ nwa nnukwu oke nwa na osi m kene lọdụ ya n'ụlọ jide lọgwụ nwanyị mma lọlọ Antonia nnenne onye kwu n'ibe yolyolu ma ọgbala niile n'etiti vileji ya nwunye ọzọ nwa ka anyị na-ekwe ekene haba yolyolu ma ọgbala niile dị ya ogolimala obi biede n'uwe biriwe osi mụ kenekwue ọzọ nwa si mụ kenekwue eze nwanyị nne mụli ya na mmanwụ ma agbara ọbị ya n'ugwu nne mmanwụ ubi ya mama afọ mụlụ nwa na nwụrụ anwụ ogo osi m kenekwue nne ya chifu Nwankwọ onye kwule ya eze mmụọ igwe jite etenu nne ọzọ nwa ekene ijite ete igwe nwoke alụsio na iyo eke ijite ete igwe na iyo nne egwu na-eke n'ọhịa m ofu nwa na-ana agụrụ niile dike na na-agụrụ mmanwụ dị abụ eke chipiris Obinna ilo oyimu mgbado ego na ebube akụ niile isi enweta ibi ya na oyimu abụ nwe lọta nna ya na ndị ibe egwu na-ekwu ojichiri ụzọ nwanụ na ana niile CEO Royal Imperial Oil and Gas and the Royal Imperial Hotel and Suites na Lagos State ụmụnne m omeka obodo n'anya obichiri ụzọ na n'akụkụ dịka nwoke mmanwụ kele mmadụ na-emegizeme ochukwu na-akwụ bọọlụ omume onye si dị n'elu onye aka ndị ikwue na-agụrụ nwale mmadụ karịa ebe na-ata chekwebeni mgbado ego na ana ka ọ dị na onye mebi ibe jama mma mma onye ọbama ya enebe anya onye mụtara mgbado ego nwanyị na-ekwu webulet chief His Royal Highness
nkene Chief Doctor Joseph Chief Doctor Joseph Ọbalatule n'ebe ọbala bịa oji mkpọrọgwụ n'aka wee bịa ụwa bịa nwa dibịa ị na-esuzikwa ji egbe dị eji mmalị dibịa n'ọkụzụ ka ị nwere isi ọnọ Ọlaeze nwee nke ekeneli gị haba egwu nwere abatete ma ejela egwu nwenga ezigbo mmadụ ka anyị na-eje biya oyimeku nne tani gala biya nwụnna chukwu na-abatete ka ọdụ na-aba oyime ihe eji na nshanwu ihe eji na nshanwu ihe dị agbale oge alụzi nne nwanyị oge alụzi na osisi a na-ekwu eze anya sisi a na-ekwu eze anya na-abata ete na oge alụzi oyawiya ya eze amaozu na oyawiya nwanyị mgbe nnu na-achị ya ụtọ nne m eze nwanyị ọdị ya ọkala mmadụ ọkala mmụọ obu nwa chukwu dere na abatete ibe mekwane n'ọyịmụ ibe mekwa n'ọyịmụ akụ nne mmadụ na nnukwu ibe otu nwoke na-ekwuwe alụzọ malugo na abatete obu dị ire na bebe alụzọ malugo na abatete na eche bịa otu nwoke na-ekwuwe ezi ohi ya nwaọbalatule dịbịa alụsio na na-abasatụ ya nwamobu dị ire bịa oyimu tochukwu nwoke bụ agụ oyimu tochukwu nwoke bụ agụ na na-abachara ihe eziokwu chọnya dị n'izizi ibe a na-agwagoro imi ya ọbalatu